Ekwekwana ka mmadụ deceive ogi na enweghị spirituality. Ekwekwana ka mmadụ gwa gị na everything na-eme na ndụ mmadụ bụ reality. Ekwekwana. So many people today they face one spiritual battle or the other, and they have followed all physical measures. Still, yes, no solution. You go why? Even on the Ocha, they are facing spiritual battles. And they also have spiritualists. Oh, they didn't have any spiritualists no bro. In the Ocha, we're looking at the spiritualists. Now, say, make your findings. And we're looking at the spiritualists. Happen all these jargons and they teach you on social media. Most of the things to get today, 70% of them ego sigia somebody now around you. Either na ngwa na oga afugia na nlo, or now your family member if you go look for a dream, and maybe you have chosen to ignore, and today you are in that battle. Or who everything on social media here and they believe. Na mad na lahu chulo na long law ebe a family member or a friend mon accident, or iyojo melu a friend. Person na child in law. Or Ezeaku, that particular person or a person related to that person or family member the person, he face the accident or face that in a alon law. Even a mad me business or now to not to contain now long law ever contain ya collapse na mili. Or Ezeaku, either young or family member, he face a loss na business. Ijugo oge say, kedi family mad geje lichi andi na law. Any mmadụ ndị na onye ele ndị na nlọ licha ndị na nlọ pụta na reality afọ the person na-eko na afọ ya ofu ijugo nwoke ka eye kọsụl ya ọnụ nwa bụ ndị si na spirituality adịghọ. Kedu ihe mmadụ ga-eje eli ndị na nlọ licha ndị na nlọ kunite ụla afọ na afọ ya ofu ịma na manipulate health mmadụ na spiritual on ifunu bụ na onye isi na-awa maọbụ ahụ na ya the person the more the person na-aṅụ ọgwụ the more the thing na get worst. Ifunu bụ ya ifunu ebe mmadụ na-aya ahụ jee ụlọ ọgwụ ifu ma n'obodo oyibo sef ị gaa ụlọ ọgwụ despite na enwe full facilities ị gacha ụlọ ọgwụ eneneche ego ahụ doctor sị gị na everything dị alright. Ka ihe kọsụl ya jụọ onwe gị the question, connect ya the dots. Ọ bụrụ everything na-agwa gị ga na-efolo. Enwelu ndị dị blessed with spiritual power. Chukwu anya efolo nyechara every human being ọbụla their spiritual gift. Onwere ndị their own spiritual gift bụ na ala ahụ ụlọ na afa alọ nlọ. Onwere onye ọbụla gị na ya ga na-emeke ihe the moment you bido think about that person, the person ga-ebido fụba gị na nlọ ebi na-emeke some bad moves. Onwere people ọbụla once something na-akwado imefa or made their family member, they will see it in their dream. And the reason for that dream is for you to be conscious, is for you to be careful. More in particular, alogo m nlọ before. Echete mgbe nka na amụkesa anya machine. Ụmụ ọkada na. Mgbe na amụkesa anya motorcycle. Our street ebe anyị bi na, anyị nwere ihe na-akpọ T junction dị na that street, nearby our house. Anọ m na dream na fu mgba na gwa gị ya na aka esibe m ike. Anọ m na dream wee fu ebe m nwere accident with that machine nna m. To my greatest surprise, we go 2 days later, exactly at that spot in that junction, glory be to God now, or result to what we fatal one. But na that spot, somebody na drive na abia. Mo wan based na kesi oni mi ike na. Ona kan si we dalo any mafia. Exactly no si me na dream. It's true that na even ndị oji na-etinye everything sugar, anyị na-etinye everything unu, but it still does not mean that na spirituality adịghọ. Ijugo oge esi even na Ndi Igbo anya mmadụ na-eme edinacha nwaanyị iwulo ose ọjị chụcha onwe gị. Ịmakọ na bad energies ka na-ewere bụ na arugo oge ha. Ịmakọ na data ose ọjị a iji physical, ị na-afịa as physical something. Ma data ose ọjị a nwere spiritual power dị n'ime ya. And the moment ị na-emetụ ya na arugo oge a, ọ na-ajụchapụsị that bad energies a wiki na-ebutele gị ụchụ. Ijugo oge why Ndi Igbo ji eme ya. Maka ụnụ abụdị na-preach na enweghị spirituality. If you not confused kono dị. Ya masị Ndi Igbo onye omenala ka na-preach na enweghị spirituality.
that means na ị dị confused. That means ị dị confused. Ya ka ọ pụta na ị maghị ihe ị na-eme. It shows that n'ụnụ nwa bụ ndị si na-eme, we are going back to the root a. Unu just na form a different religion, because Ndi Igbo believe na spirituality. Mana unu nwa kịta na-eti we are going back to the root, believe na everything bụ reality. It means that na unu abụghọ ndị omenala. Unu form go na own religion. The only thing ga-enye gị as advice bụ always try to keep to spiritual principles. Unu ama na mmadụ na-ala uchu ụlọ na lọ nlọ ebe ọ na-anụ ọgụ na nlọ, onye ekunutu ụla fụcha ebe akachara ya ma mbọ ma aka mmadụ macha ya na ntị, mana ọ na-eme. Unu nwa bụ ndị si na spirituality adịghọ, biko kọwalụ na anyị otu ya si wee mee. Kọwalụ na otu mmadụ ga-esi alọ nlọ ebe ọ na-anụ ọgụ na nlọ, nụcha ọgụ a kunute na reality, fụcha aka mmadụ ebe akachara ya mbọ. Biko nụ gwa na anyị ihe ka ọsụrụ ya. Unu nwa bụ ndị believe na everything bụ reality. Unu ama na mmadụ na-anakwa ụlọ na ọ na-afụ onwe na nlọ ebe something zekwasịrị ya. The person na struggle even to talk, even to move body. Onye ga na struggle even to wake up. The person ga na struggle. Ọ ya maka na-akpọ ndakpo. Gwanụ m onosi wee meje ka ọsụrụ ya. Ihe mmadụ ga-eji were akwa ụla na-afụ onwe ya na nlọ ebe something zekwasịrị onye a n'elu. The person even to talk blue problem, even to check body, even to move your hand, even to wake up a blue problem. Ka enyi ya na-aka ọsụ dị ndakpo. Kọwagolu na anyị nwa bụ na everything bụ reality. Ọ bụghị everything ọ bụla agwa gị na social media ka ị believe. So many people are here to mislead you. So be careful. Ọ bụrụ everything ọ bụla ekwuru na ihom ikwete. Sometimes jụkwanụ questions. O nwere ndị dị blessed today in different way. Even ngwa n'oge na-ekili video na you have your own spiritual gift. Nke gị nwere ike ọ bụrụ dreams. Ị nwere ike ọ bụrụ na no voice. Ị nwere ike ọ bụrụ na misa imepchi anya na ị na-afụ something. God na communicate to humans in different way. Ọ matarọ m ịbụ onye ụka, ọ matarọ m ịbụ onye Muslim, ọ matarọ m ịbụ onye isi ana, ọ matarọ m ịbụ onye omenala. Even ndị ọchakwu bụkwa ndị bụchakwa spiritualist imefa. Ndị ọcha na nwefa na-face their own spiritual battle in different ways. O nwere family ga-aga today. Odo ga na enwere ihe ka almost 7 girls na the family. Beautiful, good character, everything good, but ada anụ na the family. But onwebedi nwoke sifa high wee fọzia ibute mmanya n'isifa. Each and everything bụ physical. My brother, gbaa mbọ ihe ọ bụla na-eme n'ụwa, try to keep to spiritual principles. Because no matter what, onye ọbụla sị na spiritual control physical is not lying to you. Most of the things in experience today na your life, most of the battles in experience today, some of them are spiritually manipulated. Some of them qualifiable physical. 70% of them most at times bụ something ga-eme gị ọ bụ na ekpupegoli somebody around you through dreams, through different ways. And ị nwere ike ime ignore based on you believe in everything bụ reality. Many people anwụgo today because of ignorance. Daalụkwanụ.